Akwụkwọ abụọ nke Ihe Mere, isi nke 7. Ma mgbe Solomọn kpebiri ekpere, ọkụ siri n'eluigwe rịdata wee rịpịa àjà nsure ọkụ na àjà niile. Ebube Jehova wee jupụta ụlọ ahụ. Ndị nchụaja apụghịkwa ịba n'ụlọ Jehova, n'ihi na ebube Jehova jupụtara ụlọ Jehova. Ụmụ Izrel niile na-elekwasịkwa nrịda ọkụ ahụ anya, ya na ebube Jehova nke dị n'elu ụlọ ahụ. Ha wee ruo ala, kpuchie ihu ha n'ala n'elu pavement, kpọọ isiala wee kelee Jehova, sị, n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Eze na ndị Izrel niile na-achụkwa àjà n'ihu Jehova. Eze bụ Solomọn wee chụọ àjà, bụ ọgụ nnu ehi ụzọ abụọ na nnu 15, na ọgụ nnu atụrụ ụzọ 15. Eze na ndị Izrel niile wee laa ụrọ Chineke nye Chineke. Ndị nchụaja na-eguzokwa dịka ihe ndebe ha si dị, ha na ndị Livayị, ndị chịrị ihe abụ Jehova, nke Devid bụ eze mere ikele Jehova, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Mgbe Devid na-eto Chineke site n'aka ha, ndị nchụaja na-afụkwa opi n'ihu ha, Izrel niile na-eguzokwa. Solomọn wee doo etiti ogige nke dị n'ihu ụlọ Jehova nsọ, n'ihi na ọ chụrụ àjà nsure ọkụ na abụba adịludo n'ebe ahụ. N'ihi na ebe ịchụ àjà ọla nke Solomọn mere apụghị ịnagide àjà nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba ahụ. Solomọn wee mee emume na mgbe ahụ ụbọchị 7, ya na Izrel niile, oke mkpọkọta ukwu site na mbata Hemat ruo mmiri iyi Ijipt. Ha wee mee emume mgbochi n'ụbọchị nke 8, n'ihi na ha mere emume ịra ebe ịchụ àjà nye Chineke ụbọchị 7, meekwa emume ahụ ụbọchị 7. N'ụbọchị nke 3 nke ọnwa nke 7, o wee zilaga ndị Izrel n'ụlọ ikwu ha. Ha na-aṅụrị ọṅụ, obi dịkwa ha mma, n'ihi ezi ihe nke Jehova mere Devid, mekwara Solomọn, mekwara Izrel bụ ndị ya. Solomọn wee wubie ụlọ Jehova na ụlọ eze, ma ihe niile nke batara n'obi Solomọn ime n'ụlọ Jehova na n'ụlọ ya, o mere ka ha gaa nke ọma. Jehova wee mee ka Solomọn hụ ya anya n'abalị, ọ sị ya, anụ ụmụ ekpere gị, họpụtakwara onwe m ebe a ịbụ ụlọ ịchụ àjà. A sị na egbochi m eluigwe mmiri ozuzo wee ghara ịdị, maọbụ a sị na enye m igurube iwu iripịa ala, ma ọ bụ na a sị na ezite m ajọ ọrịa na-efe efe n'etiti ndị m. Ọ bụrụ na ndị m bụ ndị a kpọkwasịrị ha aha m eweda onwe ha n'ala, kpee ekpere, chọọ ihu m, si n'ụzọ ọjọọ ha niile laghachi, mụ onwe m ga-esikwa n'eluigwe nụrụ, gbaghara ha mmehie ha, mee ka ala ha dịrị ndụ. Ugbu a, anya m abụọ ga na-asaghe, ntị m abụọ ga na-aṅakwa ntị n'ekpere nke ebe a. Ma ugbu a, ahọpụtawo m ụlọ a, dokwa ya nsọ, ka aha m wee dị n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Anya m abụọ na obi m ga-adịkwa n'ebe ahụ ụbọchị niile. Ma gị onwe gị, ọ bụrụ na ị jegharịa n'ihu m dịka Devid bụ nna gị jegharịrị, ọbụla ime dịka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu, ọ bụrụ na ị debe ụkpụrụ m niile na ikpe m niile, m ga-emekwa ka ocheeze alaeze gị guzosie ike, dịka mụ na Devid bụ nna gị gbara ndụ, wee sị, ọ dịghị nwoke ọbụla ị nwere a ga-ebipụ n'iche Izrel. Ma ọ bụrụ na unu na-alaghachi azụ
wee hapụ ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu, nke m tinyeworo n'ihu unu. Unu wee jee fee chi ọzọ ofufe, kpọọ isiala nye ha. M ga-ewepụkwa ha n'elu aha m, n'elu ala m, nke m nyeworo ha. M ga-esikwa n'ihu m tụpụ ụlọ a, nke m doworo nsọ nye aha m. M ga-emekwa ya ilu na ihe akụkụ n'etiti ndị ọzọ. Ụlọ akwa nke kachasị elu ọ ga-eju onye ọbụla nke na-agabiga ya anya? Ọ ga-asịkwa, n'ihi gịnị ka Jehova meworo ala nke a na ụlọ a otu a? Ha ga-asịkwa, ọ bụ n'ihi na ha hapụrụ Jehova bụ Chineke nke ndị bụ nna ha, onye mere ka ha si n'ala Ijipt pụta. Ha wee jide chi ọzọ, kpọọ isiala nye ha, fee ha ofufe. N'ihi ya ka o meworo ka ihe ọjọọ niile bịakwasị ha.